gị gwa mmadụ okwu, gị gwa mmadụ okwu na gịnị ga-eme. Gị na-agwa mmadụ okwu, ị chọghị ịma otu onye ahụ si ewega okwu ahụ. Okwu bụ mkpụrụ akụrụ akụ, okwu na-adị ndụ, ikikere dị n'ire. Ọ bụrụ na ị belivuru n'ime onwe gị na ị ga-aga chọọchị ruo ọnụ gị, naanị ọnụ ka ị ga-eji kpee ekpere kpọkuo Chineke rịọ ya, sọsọ ọnụ, okwu ọnụ. Gị belivuo na ọwa ọnụ ka ị ga-eji, ọwụ na ịhụta onwe gị n'ụlọ ikpe ajọ ajụjụ ọnụ ka ị ga-eji sapụta onwe gị. Ihe saa ihe ọtịsị saa ga-ekwu ma ga-atọ nga ma wa ga-atọ nga. Ọwụ na ị kwetere na ọwa ọnụ ka ị ga-eji ahịa kpọsara, ọ mkpụrụ ka okwu ndị a na-akụ. Mgbe ị na-agwa mmadụ okwu, okwu ahụ na-akụ mkpụrụ n'ime onye ahụ. Ele ụdịrị mkpụrụ okwu ahụ na-akụ. The world is too big for everybody. You nweghị any right ịsọ mmadụ ibe gị pụọra gị shift ọrụ, especially social media, which is a technical word. Everybody is welcome to stay. Mana ọ na-egwute m na mmadụ dị ndụ ga-abịa ya sị mmadụ ibe ya Chineke kere otu o siri kee ya, na ya pụọ from internet, move away from internet, na onye a na ọ pụọrọ ya. Ịkụcha gị lakpo gị na ọ gịnị kpatara ya? Because ị topụrụ ile onwe gị na mmiri afọ eju gị, ile onwe gị nwa gị masị gị, ị feel na ị blend into the societal demands when it comes to physical appearance, na ịmara mma nwaanyị ọ ịmara mma nwoke, sọsọ gị ma otu isi ahụta onwe gị. For that reason, onye ọbụla ị hụrụ ile gị ihu ya na ọ dị n'ụdịdị aṅaa, that person should give way, pụọra gị n'ụzọ. Be very very careful. Enwere mgbe m bịara abịa kwụsịta okwu gbasara nwanne anyị nwoke a na-akpọ Nkubi. The type of bully these people, this family na-face, ahụbeghị m ụdịrị ya before in my entire life. And ebe o si agbawa m obi wụ, gị gaa na the whole comment section and ndị na-post to this family, especially this young girl, this baby girl, this girl, ndị na-epost ya wụhụ ndị Yoruba, ọwụhụ ndị Awụsa, ọwụ ndị Yoruba, ọ ndị Igbo anyị. Nkubi ọ nwa afọ Igbo. Ọ gịnị offense this man? A sị na mmadụ na-enwere opportunity ike onwe ya, ị ga-ahụ onye dị otu, onye ọbụla ga-akpọ onwe ya. Asị onye ọbụla wee ozu kpụrụ onwe ya, onye ọbụla ga-akpọ onwe ya n'ụdị ọ chọrọ. Mmadụ Chineke kere pụtara sị a toy ya na-ere 200,000 if not more than. Ama m ihe that particular toy megara ha. This particular toy trend ga no people zuga. Ka mmadụ Chineke kere sị na ọ baghị uru ịtụfu ego ga-azụwa ya, na ha nwere ya na Nigeria. Si lekwe the toy in human form. A na-ekwu ka a na-ekwu, many bloggers a na-agwa na the man na ha ji nwa ha akpaga ego, na ha kpọbaga nwa ha inside, na ha kpọbaga nwa ha inside, na ha ji nwa ha akpaga ego, na ha post wele nwa ha. Hello, mana ị ga-aga na page Angela Nwosu nwanne anyị kwa another nwanne anyị ọzọ, nwa ya dị only 2 months, mana nwa ahụ ego nwa na-eme ekirele, a 2-month-old baby, ego nwa na-eme ekirele from mgbe ebu ya n'afọ ruo n'ọmụmụ ya. Kamera nọ nwa n'ihu 24 hours, kamera sef soro ha baa tiyeta ebe ga-aga kpụpụta nwatakịrị. Onye ọbụla dị ndụ mara mma. Ọ gịnị ka ị ga-eji si Nkubi na nwa ya na ezinụlọ na ha pụtakwala n'ịntanetị na this man ya kpokpo nwa inside a blogger, gị post picture ya, gị nwee mind na-asị Nkubi na ha ji wele nwa ha akpa ego, na ha ji nwa ha akpaga ego. Ọkwa ndị Igbo si nke onye nwere ka o ji aba. That young lady, that young girl mụrụ nwa ahụ lụrụ Nkubi. Ọ bụrụ na Nkubi wee politician bụ ego ya ga-asọ ego ka ọ hụrụ ga lụọ Nkubi. For example, Regina Daniels, ha saw because of ego ka o jiri ga lụọ Ned Nwoko. Now it got now because of gịnị ka that pretty young girl jiri lụọ Nkubi. Ha ahụghị ha ga-ekwu na that side. Ha echebiri ya amụọ nwa. Ọ bụrụ na that girl na-amụrụ nwa, ya bụrụ na nwa Nkubi aha na yitere ụmụnne ke ya, yitere family ke ha, nwechagbo ohu nwoke ogologo, ha ga-asị Nkubi lekwe ma ọ ga mụrụ nwa. Ọ gịnị ka a ga-eme ụwa emeteda ụwa? Ka right ị nwere isi mmadụ ibe banye n'ime ụlọ gbachi ụzọ na ihe post kwele nwa ya, ma ị bịa n'ịntanetị ụmụaka ga-agba
Mandika ana echicha mgbe doctor kwupụta ga ụmụaka n'afọ ị ga ebe a gị comment gị sị wow gị ga ebe a gị comment gị sị congratulations gị hụzie mkpobi na family ya yara nka gị chọpụga ha na 6 feet ọ wụ gị na ihe this man dị bidagado ndị Nigerian bloggers ahams manjo ị na-agwakwa mmadụ okwu gị chesela otu onye a ga-ewe okwu a gị na-ekwu okwu dịka onye na-enweghị soul na-enweghị heart gwa m one good reason Mr. Nkwobi ga-eji kwụsị post family ya na nwa Chineke nyere ya ọ gịnị ka a ga-emedo ụwa emeta abịa m ike ogologo akụkọ abịa m ibi kwuo na m ga-change anybody. No, I'm not here to change anybody. Mana abịara m ebe a ịgwa gị for every word ị na-akụ na ndụ mmadụ for ihe ọ bụla ị na-eme every action ụgwọ ọlụ ya nọ na-eche gị ụgwọ ọlụ ya nọ na-eche gị mgbe ndị kwuru okwu si na the world has ears you may not understand. Ụfọdụ ndị mmadụ ejila aka kwutere onwe ha okwu gbanwere their destiny gbanwee. When you stand efilile na ịnọ ịwụ man alone onye ọbụla nwere mmụọ na-achị ya mmụọ na-eso ya. You are never alone. Ọ ya mere mgbe ụfọdụ ị ga-ahụ mmadụ ya na-aga n'ụzọ ya na-aga ka onye akọntrol ya gata ihu ya atọ na ọgawa azụ ya gata ihu dịka onye a na-eministra ọ gaghị ihu agaghị azụ na by the time o reverse lawa n'ụlọ ya ihe emewe na front of which ọnwụ na ọtọ ọnọ ọ na-eso na onye nwụrụ anwụ. Mgbe ị na-ekwu okwu respect ya spirit so gị respect ndị na-ahụ anya na anụ ihe ị na-ekwu ihe ị na-agwa mmadụ ibe gị na otu isi akọ mkpụrụ ahụ si n'ọ na-apụta. Abịa m ebe ichenji anybody. Thank God na Nkwobi ọkwanụ send ha ọnụ chọdụ ịma ya na nwunye na-emere nwa ihe ha. Happiness is free. You can't tell people how to live their life. You can't tell people when to be happy and when not to be. Ihe m sị ka m gwa ṅụ ịnọ ebe a na-amịgharị na comment section dị iche iche ebe ị hụrụ gị ga drop bomb ebe ị hụrụ gị ga drop bomb enwe ihe mega naanị nga ga-akọwatanwu ya wụrụ akwụ ụwaka ibe gị naanị nga ma ihe mega na-akwa ya wụrụ okpenwuru obi naanị nga ma ote ekene shiri ka ịṅụ. Mana ihe m chọrọ ịgwa ṅụwụ stop thinking that you are out of reach n'ihi na onye gị na-eso mmụọ ihe zuru ahụ chinwu gị na-enọ mgbe imege ihe a ga-ebughachitagwara ya. Ụfọdụ ndị mmadụ ejila aka ha gbanwee ọnọdụ ha gbanwee ihe ọma dịga gbanwee dia desi were ọnụ kwugburu onwe ha n'ọka ha pụgara na nwanne ya nwoke a na-anwa zute na mma onye ọbụla nwere ka ọ na-achọ everybody nwere one or two ọ na-arịọ ịmacha mma nga ike ma ịrịọ ha ego ịrịọga health ma ịrịọga health ị nwere expectation ọnwa onye o zuru ha pụganụ Mr. Nkwobi na family ya ka ha nọrọ otu ibe nọrọ akpọrọ ya social media. If you cannot socialize enwe onye na-ahụ n'ịntanetị obi na-agbawa delete that account, get away from it. Ị gaghị apụta gị sị mmadụ ibe ya pụọra ọ dịghị wise. Onye ọbụla mara mee gị na-agwa mmadụ okwu letụgodo otu onye ahụ ga-efili ihe ahụ ị na-agwa ya mmetụ gị gba ụkwụ na break gị pụta gị na-ekwu na ị nọ n'ụlọ ṅụ edegị come and arrest me. Nobody is coming to arrest you. Nobody. Mana ị ga-enweta onwe gị n'otu ụbọchị n'ọnọdụ ị ga-enweta onwe gị na-aha anya gbee onye ọbụla mara mee ọ gịnị wụ isiokwu m before gị kọọ mkpụrụ n'ime mmadụ mara ihe mkpụrụ ahụ na-aga eme mara na onye na-agwa okwu mmadụ ibe m. Ụfọdụ ndị mmadụ na-eche echiche too much nga ị gagidere gba mmadụ aka ntị elegharịrị aka n'ime onwe ya si nụkwa onye ma onye mere onye ke ọ ga-edie ọ gafere ebe ya gbakwa ya achịwa si nụkwa ọ nwere ike na-akọrọ mmadụ emere mmadụ explain si na nụkwa anọgide m ugbo this guy just hụ mgba maka ntị atụpụrụ m ya ọ na mma ojiwa ma mmojikwa ahụ ọ ga-ahụta ka fon mana e nwere okwu ị ga-agwa onye ahụ ya larụ ya kpewuru ọ ga-echege chegburu onwe n'echiche ike dị n'ire mara ihe ị na-agwa mmadụ ibe m ọ nga ọ hanụ m n'ọnụ udo dịrị ọnụ.